asịkwa m nke onye chiri ya zelu. Anyị na-asị ka tata wa afọ mara anyị mma. Tata bụ ụbọchị izizi n'ọnwa April 2022. Ọnwa ọfụrụ a ga-ewetakwara anyị ihe ọma. Ọ ga-ewetakwara anyị udo. Ọ ga-ewetakwara anyị agamniru. Ọnwa ọfụrụ a ga-ewetakwara anyị dị mma. Wetara anyị ihe akụ akụ na ihe enwe enwe. Wetara anyị peace. Ana m ekele ụmụ Igbo bụ ndị ọma njem ọnụ. Na-ekele nwoke, na-ekele nwaanyị na-ege m ntị n'ọnụ. Wee na-asị na chi anyị na ezumezu ndị ichie na mmụọ niile anyị na ha so ga-agọzi anyị, nye anyị ogologo ndụ, nye anyị arụ isi ike, nye anyị udo n'iru, udo n'azụ, ihe akụ akụ na ihe enwe enwe. Etu a kwuru ya ka ọ ga-esi wee dị bọsie afọ, bọsie nkwọ, bọsie eke, bọsie orie, n'afịa n'anọ n'ụbọchị n'anọ ise ise. Ana m ekele ụmụ Igbo, ndewo. Ada umegbule m queen. Na-asị ka tata mara anyị mma. Ka tata bụ afọ fọtara anyị ndụ. O nwere ihe njimaka ya wee bịa. Atụfu nnukwu oge m ga-agakwa n'isiokwu njimaka ya wee bịa. Isiokwu njimaka ya wee bịa bụ ihe gbasara agụ. Ịgba agụ. Ịgba agụ ma ọ bụkwa n'ịgba afọ onye ụwa. Ọnya ka njimaka ya wee bịa. Ihe anyị kwesịrị ịmara gbasara ịgba agụ na etu esi agba agụ, na ihe ọ ga-abụ na-eme anyị amara na mmụọ nsọ onye ahụ chọrọ ka agbaa agụ. Maka na gịnị? Ọtụtụ n'ime anyị arapụgo omenala na-emezi omenelu. Imirikiti n'ime anyị na-echezi na ihe niile wa ataki. Ụfọdụ na-eche nọ ndị iro. Ọ bụ na o nwere onye ya na ya na-adịrọ mma, uche na onye ahụ na-eme ya, mana ọ mmụọ na-eme gị ya. So ihe nna-achị kọwa bụ agụ bụ gịnị? Etu esi ajụ afọ ajụjụ wee mara mmụọ nọrọ mmadụ ụwa, mmụọ so mmadụ wee bịa ụwa dịka chi onye anwa. Onye anwa bụ agụ maọbụ afa chi. Ihe a bụ afọ a na-agba in a special way. Ihe a bụ afọ a na-agba in a special way. Ihe a bụrụ any kind of afa. It is not like regular afa nwere ike ije gba. Afọ a na-akwado akwado wee jee. Mgbe gboo nakwa n'oge kịta na-enwe ndị ka na-eme ya. Enwe ndị ọ ga-abụ ha gbasịalụ gị afa agụ, ha ma mgbazi afọ ọzọ that day. Ha gbanara mmadụ afọ onye ụwa, ịma na onweghịzi afọ ọzọ ha ga-agbanwuzi that day. Ha gbachaa afọ agụ, ekpuchi afa ha. Afọ agụ bụ a unique afa or a special afa. Ọ bụrụ afọ a na-agba anyhow. Ị na-aghọta? So mana ihe gbasara agụ bụ mbido njem mmadụ n'ọdịnala Igbo. Yes. Maka na ọ bụ na godu na enwere ọtụtụ ọrụ ị chọrọ ịrụ n'ụzọ gị, ọchị gị ka ị ga-ebu ụzọ wee setụlụọ. Enwere ọtụtụ ihe ndị mmadụ na-ekwu. Enwere ọtụtụ sị na onye ụwa dị iche, chi ya dị iche. Ụfọdụ asị na onye ụwa bụ chi. Mana mụnwa na onwe m kpọrọ ha ncha ofu mmiri nọ n'ofu ite wee na-asụ. Yes, ọnya ka m kpọrọ ya. Maka na ihe dịkwa n'ụwa bụ nghọta. Ihe na-emezi anyị kịta na onye pụta little knowledge o nwere, ọ na-adịghọdị sure about. Ọ pụta o were ya na akaụntụ onye ọzọ na-asị onye ahụ na-emara. Mana knowledge and the gift n'ọdịnala Igbo dị versatile. Ọ dị different.
o nwere ike ma ya bụ na etu ndị m na ha so si agbara m ama ka ndị gị na ha so si agbara gị ama. Ọgbụgba ama ha na-ekwu dị iche iche. Ọnya kpatara na ị nwere ike ịfụ dibịa ji akwụkwọ onugbu agwụ isi ọwụwa, onye ọzọ ejiri ya agwụ afọ ọrụrụ. Onye nwa bụ call, onye nwa power, manifesting different power and energy in us. Maka na anyị nwa bụ gịnị, onye ka ndị Igbo ji wee sị na ofu nne na-amụ ma na ofu chi adịghị. Despite na enwere ike ọ bụrụ na ofu nna ofu na mana mmụọ so ha dị iche iche. Ị na-aghọta? O webụrụ ihe m na-achọ ịkọwa bụ ihe gbasara this little argument a na-adịghị ekwu maka onye ụwa. This argument a na-adịghị ekwu maka onye ụwa. Biko ọ bụrụ na ị nwere ajụjụ ị ga-ajụ, drop your question. Mmesiri anya mgbe nwa attend to question. Ọ bụrụ na mmecha mafro question mmechia. Ọ bụrụ na anyị na ga-afụ na chi agbagotegokwanụ and since morning ka mbido na-arụ ọrụ. So mana I think mara mma post yesterday, anyị ka njisi ka mbịa post weta. So try ya. So kedu ihe na-achọ ịkọwa gbasara agụ na chi na onye ụwa? Ụfọdụ si na chi wa arụsị n'ọrụ mmadụ ụwa. Ụfọdụ si na chi dị iche, onye ụwa dị iche. Ụfọdụ si na enwere ihe dị ka arụsị so mmadụ n'ọrụ mmadụ ụwa. Ịghọtara? Mana ihe a niile bụ ofu mmiri nọ n'ofu ite wee na-asụ, like I said before. Chi mmadụ bụ onye ụwa ya. Onye ụwa mmadụ bụ chi ya. Ihe nji wee kwuo ya bụ your chi cannot work with your onye ụwa cannot work without your chi, and your chi cannot work without your onye ụwa. In most cases, onye ụwa gị ka ndị mmadụ si ekwu ga-arụ nwa ọrụ, rụọ ọrụ gị the primary ọrụ o kwesịrị ịrụrụ gị, mana enwere stage ọ ga-eru arụsị na-eso ya, which is ihe ndị ọzọ na-akpọ chi, must come to play. Arụsị na-esochi gị ahụ. Kedu ihe arụsị na-esochi mmadụ? Arụsị na-esochi mmadụ bụ ebe onye ahụ si bịa ụwa. Dịka ọ bụrụ na a sị na ịgba gbara afa n'isi gị, ewesị na nna nna gị nọrọgo ụwa. Adabịa na bụ na enwere ogbugbu wee nwee njaba. Just for instance, I'm giving an example. Enwere ogbugbu na bụ unu wee nwee njaba na bụ unu. Asị na ebe nna nna gị ahụ si bịa ụwa bụ na njaba. So ịmagoro na onye nọrọgo ụwa bụ nna nna gị ahụ na. Mana arụsị na-eso ya bụ njaba. Arụsị ahụ bụkwa arụsị na-eso gị. Arụsị ahụ bụ iyi bụ njaba ahụ bụ ebe ya nwa si bịa ụwa. Ebe a ka gị nwa na onwe gị si bịa ụwa. And na ọ bụrụ na ị na ebe arụsị na-esochi mmadụ na-eplekarị much role bụ when it comes to the area of gịnị ịrụ ọrụ mmiri. Anụ mara na bifo ijewe na arụsị na-esochi gị, bifo ijewe that is arụsị na-esochi gị, that is I may call it chi, ma ọ bụ arụsị na-eso onye ụwa gị. Bifo ijebe ebe ahụ ijeje chụọ aja, ị ga-adị sure na gị na onye ụwa gị adịgoro na mma. Maka na onye ụwa gị bụ onye ga-eme gị introduce to that gịnị, asị ha nekwa ya na onye nke anyị, onye nọrọ ụwa. Ịghọtago? Onye nọrọ ụwa ga-eme gị introduce to that arụsị bụ mmiri. Now, abịa n'ihe gbasara ịgba agụ. Ịma na onwe ihe kwugide wee banye n'okwu a kwuru kịta. Ọ bụrụ ya bụ isiokwu nji bịa. Abịa n'ihe banyere ịgba agụ. Ịgba agụ bụ gịnị ka esi achọpụta onye lọrọ mmadụ ụwa, onye wuchi mmadụ, onye bi n'ime onye anwa, onye ahụ bịara ụwa ịnọchite anya ya. You understand? So ka esi eme ya bụ na mgbe gboo, ana m ekwu ha, mgbe gboo na o nwere ụmụaka na-eji aka ha agbara onwe ha agụ. O nwere nwatakịrị ya amụ, o jiri aka ya gbara onwe ya agụ. Kedu ka nwa ahụ ga-esi wee gbara onwe ya agụ? Maka na afụgo m case, somebody kpọtara mmadụ be m ịbịa gbaa afa. Ọ bụrụ na the baby dị 7 years, I think, yes. So ka m gbara afa n'isi dị baby, it happens that na onye ụwa ya na ndị dada ya na-enye ya nsogbu. Onye ụwa ya na ndị dada ya na-enye ya, because the baby wu dada ka ọ bụ, mana akpụrụ ya isi n'ike.
you understand. So onye ụwa na dada na-enye ya nsogbu. So ebe ha jere asị ha weta ego ka eje rụọ ọrụ the girl a baby of 7 years ọrụ mmiri. So mana ihe that child na-agbara ndị be ha wa agụ ka ọ na-agba, maka na mgbe gboo na o nwere ike mụọ nwa ahụ nọkata ọ na-aya arụ, ị na-enye ya ọgwụ ọ na-aya, oyi ebe ọya iduru ya eju n'ọgwụ ọ na-aya arụ. Ọ bụrụ na mgbe gboo na ihe a ga-emewu, maka na mgbe gboo ụlọ ọgwụ adịrọ na akwụkwọ mgbọrọgwụ na akwụkwọ ka a ga na-enye onye ahụ, enyegide onye ahụ. Ọ bụrụ na omoro saịd ejebe n'afa, eje n'afa ajụ ese, afa ga na-ajụ ọ mmụọ ọ mmadụ ọ onye ụwa. Ọ bụrụ na onye ụwa awụọ ya ọpụta, adị esetụla onye ụwa onye ahụ, isi eju onye ahụ oyi, arụ na-ayị ya ana. Ọ bụrụ na nwatakịrị ahụ na ụdị ọya ahụ dị otu ahụ ayarụ ya, there is no way parents ya ga-esi wee mara na onye nọrọ ụwa chọrọ ka akpọbata ya ụlọ. Ọkwa ị na-aghọta? That is one. Ọzọ dịka ibe ya bụ, o nwere nwatakịrị ya amụ, idosara anya ihe o mebie ya, o dina na bed ga onyụọ mamịrị. O nwere ike o dina na bed nna ya ọmanyụọ mamịrị, mana o dinara anya na nke ga onyụọ mamịrị. Nna ya ihe ya dosa o dosa ya ọfụma, mana ihe ya dosa o mebie ya, and onye ha ada amụ nwa eme ya. Mgbe nwatakịrị a na-eme ihe dị otu a na ọ na-agba agwụ, ọ bụrụ dịka mgbe gboo na ihe nne onye ahụ ma ọ na onye ahụ ga-emewu gị na o jebe ije ka ọ mara kedu onye nọrọ nwa ụwa. Maka gịnị? Na ọ bụrụ na nna gị bịa nọrọ gị nwatakịrị ụwa, ma na nne gị bịa nọrọ gị nwatakịrị ụwa, ịkpọbatahụ ya ụlọ, ọ ga na-aba nwa ahụ na-arụ. Nwa ahụ a na-akpaso gị agwa dị ọjọọ, ọ na-akpaso gị aja agwa ahụ, gị wee bido jụwa ese. Mgbe ndị mmadụ na-agba afa, ibido jụwa ese, kedu ihe nwa ji eme like this. O wepụtazie na afọ ịmagoro onye uwe ije chukwa ya, gwanata ya n'ụlọ, ọ nọrọ ọdụ, nwa ahụ nwee ike gịnị wee mara ihe ọ na-eme. Mana ụwa nke kịta na ugwu, ihe niile wụ atak, ihe niile wụ ndị iro, ihe niile wụ nwunye di, ihe niile bụ ndị agbata obi. Every little thing na-eme anyị kwesịrị iji ọjị wee kwubie okwu n'ọnọdụ ahụ dị mma. Anyị pụta anyị na-akpọ onye nọrọ onwe afa. O nwere ike ọ bụrụ na onye ahụ na-ejere gị aja ije n'eziokwu, mana ndị Igbo mere ka anyị mara na chi onye adịghị n'izu n'isi na-acha ya awọ, na nwere ihe mmadụ ga-eme gị ma ọ bụ na gị na mmụọ so. So n'ihe niile abụrụ atak, ihe anyị niile abụrụ na-emeri eme, ihe anyị niile abụrụ na agwọrọ ya agwọ. O nwere something ọ ga-abụ na-eme gị ijeke na jụ ese n'ọnọdụ ahụ. Afụgo m a lot of lady nọ na be nna ha maka gịnị? Maka onye ụwa ha. Afụgo m ọtụtụ ụmụ nwoke megidere ọfụma na biznes ebuchie ha azụ maka gịnị? Amara onye nọrọ ha ụwa. Ọtụtụ nwere ike ha na-eje na-agba afa ebe a asị na Okeke nọrọ ha ụwa, agba efe ebe a asị na Okorie nọrọ ha ụwa, agba afa ebe a asị na Okafọ nọrọ ha ụwa. Ihe ha ga-apụtakwa ya na ndị dibịa niile wu fake, na ha mara ihe ha na-afụ. Mana enwere ike ọ bụrụ na fọt si gị n'aka, o nwere ike ọ bụrụ na fọt si gị nwa chọrọ ịgba afọ onye ụwa ahụ n'aka. Ịghọtago? Maka na onye ọbụla bụ onye Igbo ma ihe ọ na-eme, ọsọgodo ya bụ na ekwuru dibịa ụgwọ ya gbaghara gị na fon gị nwa onyo o na ị kwesịrị iwere ọjị. Ọ bụgodo na ị nwere ọjị, ọ bụrụ mmanya ọkụ ma ọ bịa ma ọ nara, kpọkuo chi gị si ya biko na gị nwanyere onye dị otu a ikikere ịjụ ese n'isi gị. Kpọkuo ezumezu gị sa biko ha nọchi n'ụzọ, ha gbaa ama ihe dị n'isi gị, ihe ọ ga-abịa ime ka udochia ebe onye dị otu ahụ na-agbara gị afọ ahụ nọ. Ọtụtụ nwere ike isi ediri gị ego gị gbara ha afa, ị na-agba afa mana ha nọ nwaanyị n'elu. Ọtụtụ nwere ike isi ediri gị ego gị gbara ha afa, ị na-agbara ha afa ma nwoke nọ ha n'elu. How can the spirit connect at that point? Maka na even before
mgbaba afa o nwere everyday nchọ ije afa tomorrow n'abalị mma eji ọjị wee kwuo okwu wee yọọ ha biko n'ebe a na-eje ha kpupere m ihe bụ n'obodo na onye ada afụ ụzọ ha gwa m ihe m ga-eme wee chake site n'afọ ahụ m na-aga. So gịnị ọtụtụ mgbe nwere ike ọ bụrụ dark forces so gị, ọtụtụ mgbe nwere ike ọ bụrụ akara ụdị akara ị nwere abịa na-azọ gị azọ, ọtụtụ mgbe nwere ike ọ bụrụ ajọ ihe so gị, onye nọrọ gị akpachapụ, onye nọrọ gị agbachapụ a na-afụ onye nke a na-afụ onye nke a na-afụ onye nke a. That is the reason why you need to, before ijebe afa, you have to learn it as a habit. Were oke na ọjị ma were mmanya ọkụ ma were nzu na edo ma ọ bụ were ihe ọbụla ị nwetara, ọ bụgodoro mmiri, kpọkwuo chi gị, kpọkwuo ezumezu ndị iche si ha biko na onye a dị eme itafe. A lot of people na mmụọ so ha ịkpọrọ anaghị yafe ebe ọbụla ha bịa tinye confusion without onye ahụ nyere ha notice na ọha nwadịnyere gị ịkpọ ha afa n'isi, ịkpọrọ ana onye ahụ afa ha bịa tinye confusion now because they are coming to protect their own. Olesomọla onye ahụ ị na-agba afa gwara ha sị ha nekwe ya na ọkwa ya nweziri onye dị ụta. Onye kpatara ọtụtụ ndị dibịa ga-agba arụsị alụgwọ ole were akwa kewapụ onwe ha, ha lụsị alụgwọ ole were akwa kewapụ onwe ha, ewere akwa na ntụ wee kewapụ onwe ha. Sogoro ya bụ na ajọ ọrụ ka ọrụ. That is why ị na-afụ ndị dibịa ha na-agwọ ọgwụ, na-enye gị ọgwụ iji egbu mmadụ, nye gị ọgwụ iji akụ nsị, a na-ejide gị mana o jidere dibịa maka gị na ọrụcha ọrụ gị ọrụ ahụ were akwa na ntụ wee kewaa onwe ya from that thing. Onye a kpatara ije dibịa gwọcha arụ gị ọgwụ, onye ahụ jee n'afọ chọpụta na ọ gị gwọrọ gị ọgwụ, mana ịchọpụtazi dibịa gwọrọ ọgwụ ahụ ya afịa arụ because dibịa mechaa ọkpụchie onwe ya. So gị nwa na onwe gị ịmaga onye bụ chi gị, ịmakwa na mmadụ amara chi ya nwere ike igbu onye ahụ ụchụ. O nwere ndị nna, ana m agwa ya ndị mmadụ na ochie onye ụwa anụnwa dị ka parents. O nwere parents ọ ga-abụ ị na-eme ajọ ihe ebe ha nọdụ, ha na-asị Chineke biko metụ nwa aka n'obi, ofu ụbọchị ka nwa chenjie, Chukwu biko zie. Enwere parents ọ ya bụ ị na-emewa ha obi, a na-abụghị ọnụ taa ka ọ dị ebe chi onye ụwa nọ. Enwere onye ọ ga-abụ ọnụọgụ ụwa ị na-eme, ọ bụ na ime ya abandon, ihe ọ ga-emewu ọkwachi ụzọ gị. Nwere onye ọ ga-abụ ime ya abandon, ọ na-eme gịnị, ọ na-ayọ amara, ọ ka na-ayọ amara even without enwere ihe na-enye ya. Mana onye ọbụla chọrọ ị na-eme ihe ọdịnala na-emesi ike, ọ bụrụ ikwe ise. Onye ọbụla na-ekwe ise tu post ọbụla mmadụ mere, adụmafụ ya azụ onye omenala, adụmafụ ya azụ onye ọdịnala. Enwere ndị ise members, ndị a bụrụ ndị ọdịnala, ndị a bụ ndị na-eji ụka agọ mmụọ, ndị a bụ ndị na-abụ pastọ preach asị amen, daddy ride on, dibia preach asị ya ọbala tụle ise. I am not talking about these people. Ihe na-ekwu okwu ya bụ ndị ma ihe ha na-eme, ndị ma ihe ha na-eme. Onye ọbụla ma ihe ọ na-eme na omenala ma na ọdịnala ekwesịrị ime gịnị, ịrapụ mmụọ ya na ya so agụ agụbụ ya, let alone na ichukwabere for the first time, ọkachasị chi gị. Maka na chi ji oke, chi gị na-egboro gị ọgụ, chi gị nwe okwu, chi gị na-azalụ gị ekpere, chi gị ji ndụ gị, chi gị na-edu gị. Ihe ọbụla ị na-eme na wee weziga chi gị, enwere ọbụ ọbụla iji azụ eje. Ndewo. Ịgakwazi na ajụjụ ndị ajụgoro anyị, how can one know chi lọrọ ya ụwa? Ka mmadụ ga-esi wee mara onye lọrọ ya ụwa? Ụfọdụ na-ahụ nke ha na-arụ, ụfọdụ na-agba n'afa, ụfọdụ nwere ike ịfụ n'alụ wee gbakwa n'afa ka ha dị sure na onye a bụ onye lọrọ ya ụwa. So in fact 95% ịchọpụta onye lọrọ ya ụwa site n'afa. Okay, I would like to know my chi. Okay, good evening my sister. Ndewo maazị. Afọrọzi m ajụjụ, anyị ga-abịa chịkọta ihe ọnụ tata. Echefukwana na aka m onye nkike nwada gbara ọma ụzọ mmiri. Abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Dere m meseji na ma WhatsApp nọmba. Ọ bụrụ na ị nwere ajụjụ ma na ịchọrọ ka arụ ọrụ gị ọrụ mmụọ ma ọ ka gbaalụ gị afọ na 070 373 111 663.
ngwa ka emesịa.